ndị be anyị anya bịaruana anyị chi na nke nna anyị na-abịa anyị abịaruana mma jụ Ogbuagụ ifere na-agaja na gabi koko adịnị anyị nke ọma anabatana m as part of AC's cabinet Ongere ndụmọdụ nwere ike inye ndị na-ekiri anyị na ụmụ gị na ndị ọzọ. Ụfọdụ ihe usi onye ọbụla kwụmaka ọtọ n'ife ome kwụmaka na ya ọtọ n'ife ome ọ gachigodo odo emechaa ọ ya agaji n'ihi uru ya na mbọọlụ ụgbọọrụ ndị be anyị ọ gachara biko ụmụada Ogbuagụ Tamanze Osuọlọgụ Gani me we no. Because gani onye na-ekwe wa n'ife ebe o soro anyị n'azụ ndị be anyị adịghị ndị Damansi ọgana ndị Damansi abịarubena ndị be anyị emechara dị n'obi eze ife na anyị nọcha bụ na ibe anyị na anyị nwoke bụ Ogbuagụ Damansi Okotoburu nke Ugwuta ife nọ n'ọsọrọ a na-abụ ndị Damansi ndị oriri sọrọ ọba abịamana bụ nke ahịa ọgụ mere ị na-anya ịfụ na ọgachiara ya bụ kọmpandụ gị naanị Obi Ndanike Orisha ite na bụ Obi Ndanike Orisha na nke Ogbuagụ Damansi Okotoburu ndị oriri sọrọ ọba abịa n'ibe a ife nọchi ọdọ dịka ọ gwara anyị na mbụ tupu anyị malite ije na ana ụnyaahụ bụ na emecha na obi ese na anyị edunata ibe a ya bụ ife o mere ya bụ egwu nọ n'ụmụ nwaanyị agụrụ ụmụada agụrụ egwu nọ na-asọgbu na biko egwu nọ n'ọsọkwa m ọsọ achịrị ọya eme aya eme emechachara tinyechara omechada tinyechara ị na-anya efu na ndị oriri sọrọ ewere eme n'oche wo ọgọ ọbụla ndị oriri sọrọ ewere eme n'oche Lanja ọgọ ọbụla ife ọgachachara fe na asọrụ ana ma netwọk ezigbo dịta ndị agbadị m ọfara dịga ndị na-agbadị m ama ọ na-eme n'iri emere ya na ọ gana onye ga-eme m tata ya gazi ya ọ dị anya ọ dịkwa ọ dị anya anyị gatachi oge erue abịa na ife niile bụ nwoke bụ onye bute ochere ibe ọsọ ọgbụgbọ ọgbụgba onye gbaruo ya ochere so ndị ọzọ gbama ọgọ ọgwụ ndị be anyị oru ekwe a ga-eme onye mere ife dịrị ya mere eme ụdị ife
Ndị be anyị ndị fọdụ ndị daba ọzọ kere abụ ụmụada dịka a jụrụ na mbụ antị m na-aka okwu ekwe ọzọ biko alaka gị ejiri ịtụ biko chukwu na afọ ịtụcha ebe anyị afọ anyị nwere ebe anyị tue n'oge n'ukwuta oge ọ bụ na ndadike olisa ṅụọ chụpụrụ eze awa bichia ṅa agoru ajukwu na ndadike olisa ọya ha bụ Ogbuagụ Sir Pascal Damanze Okotoburu of Uguta Amesh Ụmụndarike Onitsha #1. Nene go bụ dị jee. Ndị sari actually those Odoshan everywhere. Odoshan and on top. Pounds and dollars is talking. So we are finished. Ihotana Adebezuana Brother Mefichapudani, we are part of what is happening in the society now. Ungadi Kene man as we are inside. I'm on a site now. I have the latest. I don't know what we for to put. Everybody, get you baby now. No, I have hope your man at time. Ihotana Omeshifiki. I don't know so side, so that where they knew. I can need to get at you. Number start a bomber check. Yeah, ekene Olisa. Remember come mama didn't get a number chinketa. And it's another ekene. Na road to turn na Rampunian. It can only be God. In Jesus' name. Amen. When you are in Panebe, carry and call me, Macombe, I'll go for Yana Shona, Nande Kangan, Nande name on. So now we are happy today, as you can see. In Jesus' name, thank God for His glory. Amen. Yes, you know, and the body, and you Chevesiaka Damanze, Potabia Kenande, Uduri, Ibaya, Amakanaba, and if ever Rubuta, on God. After Chokora Woko, the car to the walk on the band, and none of us on the Kriani. Ugaga Chukushi goes here. Baby, Federal. No, that's all the good. No, the band, no, for no one done but this is great thing.